mbere na ịmụ nne m na ụmụnna m na anụrụ na amarịsị ebe ọ bụ na anyị fụ na-enwe enyi ya na iji political zone wee tinye na ikete na echi onye anyị bụ ka anyị bụkọ oge anyị dị na western region anyị bụ ndị Ọkwanị anyị si na western region ba na midwestern region anyị bụkọ ndị Ọkwanị anyị si na midwestern region wee create anyị tie na Bendel State anyị bụkọ ndị Ọkwanị we si na Bendel State split into two ba na Edo and Delta ime Delta no anyị bụkọ ndị Ọkwanị Delta no ebe eche na anyị ni south we fukọrọ anyị ni west region anyị tie ni south ke na ba ni south no anyị bụkọ ndị Ọkwanị wee were shi anyị echi tie ni southeast anyị bụkashi ndị Ọkwanị southeast southwest south northeast osandeni onwe ife na ewofu omenani mmadụ oshwe nomenani babu nomenani oshwe fi babu fi oshwe ife risi ekeliwe oshwe baso asụ na asụ so ba no weta ya no anyị chọ na Anioma State ya bife anyị chọ na anyị nwa Anioma State anyị nwere enwe enyi anyị na-adị na chiri enwe enyi oge ọ bụ na election ka bịa ụmụ anyị na-adị na ejikwa ọdụ ndokwa ndị ndokwa benenio kedu ka ngwụrụ sikọ ngwa anụ ba no weta ya no